Eze nwanyị bi na mmiri kunye na-achị efolu nne dị mma pụtaba o n'ụmụ gị na-akpọ gị. It's Abama on the beat. Umumila igadio Ise I got into Ise umumila igaden Ise I got into Ise umumila igadio Ise I got into Ise umumila igaden Ise I got into umumila nubale gumo Ise I got into Ise Adeze nike ni wolo masine oge yegego oge yegi nwa oge yegido ngozi ga-adịrị gị ọma ga-emere gị oge yegi ụlọ oge yegi ndụ oge agwago ya na-eke n'olie n'afọ na nkwọ nne mmiri ga-agọzi gị ị ga-awa wele obi ga-adịrị gị jide ga-adịkwa ofu ọma ga-emere gị ị ga-ewe wele ị ga-ejekwa eje ị ga-anakwa na ọma ga-emere gị echichi ndị bụ ezigbo aka n'ugbo wee yi ụwa ọyọ ngwa ọyọ ngwa ọyọ ngwa ọyọ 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 adịa ndị mmiri ụda ya edezugo ụwa niile nke onye chiri ya zeruo gadio Ise I got into Ise umumila gadio Ise I got into Ise umumila gadio Ise I got into Ise one meni lai nolu nasu Ise I got into Ise one mena zai nolu nilu Ise I got into Ise umumila gadio Ise I got into Ise umumila gadio Ise I got into Ise one meni lai nolu nasu Ise I got into one mena zai nolu nilu Ise I got into Ise isa ma ngwabugi Ise I got into Ise afa ma lubugi Ise I got into Ise amusa ma tabugi Ise I got into Ise awi ka bugi nkegio Ise I got into Ise ateta ma fuga ya Ise I got into Ise umumila gadio
chebe mo biko dube mo agụ eze n'ike agụ oke mmiri mo aka m dị n'elu biko chebe mo biko dube mo maka iso n'ime ma aka m dị n'elu eji ike wewe imu gbara ya eze na eze n'ike aka m dị n'elu aka m dị n'elu Elohim n'ime ma oji mmiri eme ọgọ ana m ekele gị aka m dị n'elu maka ịba na n'ike aka m dị n'elu Uchenna Okigbo nwanne nna m ekele Dr. Solomon eze akọ nara ekele Abamba studio n'ọka olu m ekele gị Mike Ude mmọnwụ na m ekele akwa ọkụkọ na n'ọba ọbara ọsọ kpata ego dị na buutu gbara ya eze nọ n'ọba akwa ọkụkọ tiwela gị odogwu na ana m ekele ezi nne nde eneo afọ mụrụ adaeze n'ike isi ụka maka Okigbo baba dalụ ezi nne m ana m ekele ite akwa ezigbo onye obodo n'olu